Eziokwu Igbo dị ụtọ nke ukwuu. Ọ ya mere anyị jiri omenala asụsụ Igbo, ihe ọma niile Chukwu jike ndị Igbo anyị ji anyị isi wee na-ekele ya. Chukwu okike kere Igbo gaa n'Igbo, anyị na-ekele gị, asị gị nara ekele. Abụ m Chizzy anyị wee na-ekelekwa ndị niile bụ ndị nke anyị n'ebe ọbụla ha nọ, na ndị dịka dibịa karachara aka, dibịa eze ọha, dibịa dị iche iche, ote narị. Ụfọdụ si na ha chọrọ ikene ya iwe ike wee ya na ọnụmanụ mburubu ka o si abịa na Nkanụ. Ọ bụ iwe ya na 08038676718 09038676718 maọbụ 08023956724 maọbụ 0807273529991. Ọ bụ ya anyị na-ekele ndị niile bụ ndị ji ọdịnala anyị isi, ndị si na ọdịnala ga-adịrịrị. Anyị na-asị na ọ ga-adịrịrị ha niile mma. Tata anyị nwere isiokwu gbara ọkpụrụkpụ nke ọ ga-abụ ịmụta ya. Ọtọpụ gị na-agbụ mmụọ, na-agbụ eke gasịrị ndị ụfọdụ n'ime mmụọ dị iche iche, maka na onye na-eche ọwụchigo wee bịa ka anyị wee buruzie ozi ọma o ji bịa wee gaba n'iru. Maka na ụfọdụ bụ ndị nọgasị ebe dị iche iche, ụfọdụ ahapụghị ihe ha kwesịrị ime, a na-eme ihe ọzọ maka na asa ha isi. Tata a ga-agwa unu ụmụ uru ihe niile abagasịrị, uru mmadụ imesapụ aka, uru ịchụ àjà, ihe kere ndị ụfọdụ agbụ na ihe mere na ị kwesịrị ịchụ àjà maọbụ na ị kwesịghị ịchụ àjà. Ọ bụ ya bụ ihe ọzọ abụchi wagaga eze mmụọ, eze ọbịa ji ọfọ amaokwe, o ji ọfọ ha wee bụrụ na-aga mmụọ, o wee na-aga dịka o kwesịrị. Anụmanụ na amaokwe dị n'ụdị. Eze mmụọ awụchigo, oge na-adịghị anya na anụ ọnụ ya agbapịa ọsọ ozigbo ozigbo, maka na ihe ọ chọrọ ịkụzi tata ọ ga-abara onye ọbụla uru. Cheta na abụ m Chizzy anyị, ana m abịa. Eze mmụọ ka ego ochie ada, eze mmụọ kara aka, ịmana ịkarịrị akarị, ihe ị na-enwe karịrị, ihe ị na-enwe karịrị. Anyị ga-agbapụ akwa ịchụ aja ahụ. Ịmana ewu nọmba na mana ofu ka ị na-akpọ. Ọkwa nke ihe m. Nke a ka m jiri. Nke a ga-akpọ gị ọkpọ ya. 091 Ka anyị gbapụ ọsọ. N'eziokwu Igbo dị ụtọ. Anyị awụchigo, agwa m ụnụ na eze mmụọ amaokwe awụchigo, ojiọfọ aja anyị amaokwe. Ebe ahụ ndị a na-emegbu, ebe ahụ ndị na-enweghị mmadụ, maọbụ ebe ndị nwekwanụ mmadụ na-achọ, ndị chọrọ udo na-eje ekpe udo. Ọ bụ na aja anyị amaokwe, ojiọfọ aja anyị amaokwe na ebe a tata. Anyị wee sị na ọ ga-abịa kụziele anyị ihe a na-akpọ ịchụ àjà, imesapụ aka. Ọ na-abịa ije n'ụfọdụ ụzọ efu ka ebugasị ụmụ ihe dịgasị aṅa wee dosagasịa n'ụzọ.
oge ụfọdụ ije n'ebe dị iche iche asị gị na ihe ị ga-eme bụ gị jee mesapụ aka. Kedu ụdị onye ị kwesịrị imesapụrụ aka kedu ka ị ga-esi wee mee ya? Maka na ụfọdụ bụzi na a na-ebute ụmụ ihe niile dị ọjọọ wee na-ebo ọdịnala, nke mere na ụfọdụ na-abụ ana obodo afọ nwaanyị agadi aka na-adịghị, afọ nwaanyị agadi na-enweghị onye na-enyere ya aka, asị na onye ya na a na-abụ onye ndị agadi ego ejiri ya mee ya ahụ maọbụ gwọọ ọrụ ya ahụ ọgwụ maọbụ mee ihe na-adịghị mma, onye ha agaghị na-ewetazi ego. Enyere ndị okenye aka, ụfọdụ asị gị jee obodo ga-enyekwana na mmadụ aka ma mee ihe dị iche iche. Ụfọdụ kwa na a na-anọgide asị jee n'ebe ndị na-enweghị na jee mesapụ aka jee mee ụmụ ihe ndị a niile. Ịchụ àjà ka anyị na-ekwu maka ya, ndị be anyị nọ onye ga-akọwa ya ọ bụ dibịa, ọ bụ aka ji ọfọ, ọ ma ihe ekwe na-akụ n'ihe gbasara ọdịnala na ụmụ ihe gbasara ihe mmụọ na ihe dị iche iche. Agwa m unu na anyị were ọzọ mmadụ nwa aga eze mmụọ aja anyị amaokwe nke dị n'Udi ọ nọgoro ebe a. Eze mmụọ kene ndị Igbo. Maazị Chizzy na-ekene m, kene Igbo bụ Igbo, ihe na-emere Igbo ihe na ihe Igbo na-emere ihe. Kene ala Enugu steeti ndụwo m, kene Udi na-eke Udi ndị Chuwelu m, kene amaokwe ogwugwu n'ebe a na-ege oji mma a ga-eme mma nkwụ, amaokwe m na-enọtụkwa ugwu agbakapụ ojiri amaokwe ekenekwe m unu. Onye anụnanụ ya anyị ga-agbapụzi ọsọ ozugbo. Eze mmụọ biko, ịchụ àjà, imesapụ aka, imesata aka, afa dị iche iche ka a na-akpọ ya, biko kọwagodola anyị ka ndị na-ege anyị tata wee ghọta ihe ọ bụ. Maazị Chizzy, imesapụ aka na ịchụ àjà dị n'udo dị iche iche. O nwere nke ikwuru na nke ikwu kịta anyị na-ekwu okwu bụ isi ịga n'ụzọ efu aja esie nri debe akwa n'elu ya, debe ihe ma ọ bụ ewu tụsa, nke ha bụrụ ịchụ àjà. Ọ bụrụ ịchụ àjà a na-ekwu maka ya. Maka na eleghị anya ihe dị otu ahụ nwere ike ọ bụrụ ihe eji emegide mmadụ bụ ihe ahụ ịfụrụ n'ụzọ. Eleghị anya ihe dị otu ahụ ịfụrụ n'ụzọ ọ dịghị n'ụzọ kwụrụ ọtọ. Eleghị anya ihe ahụ dị n'ụzọ bụrụ ụzọ mmadụ ji ebupụ abụmọnụ dị ọrịa ụdị dị iche iche. Mana àjà anyị na-ekwu okwu ya bụ àjà nke Chineke na the ancestors ndị ichie na-eme gịnị ji agọzi mmadụ. Okwu Chineke na onwe ya siri gị gịnị, give and you shall receive. Ọchị na ngọzi na-adịrị onye na-enye enye karịa onye na-eme gịnị na anara. So àjà anyị na-ekwu okwu ya bụ àjà mmadụ chụrụ ji ya obi ọcha ya chụọ ebe mmadụ ibe ya nọ, na àjà nke anyị na-akpa asị anyị na-asọ oyi n'ụbọchị taa bụ àjà nke anyị ji echeta ndị nna nna anyị, anyị ji ekpe ekpere dịka ndị ochie dosere na ngwuru dị iche iche. Anyị ji ekpe ekpere wee lara iru ọma ebe ndị ichie ndị nna nna anyị ha nọ. Àjà ahụ ka anyị na-ekwu okwu ya taa, maka na ọtụtụ afa ka a baziri ihe dị otu ahụ n'ala Igbo anyị na-agbari ọsọ. So ka anyị chọrọ ka anyị kọwalụ ụmụ nwanne anyị nke bụ nke ọma na nke bụ gịnị nke ọjọọ. Ọ dị mma, ọkwụna anụgo ka o si ada. Àjà dị mma, àjà dị ọjọọ ka ị chọrọ ịnụ n'ụbọchị nke taa. Nke mbụ, a na-abụ ụfọdụ na-atụ ego ha jee n'ime obodo a sị na ihe agadi nwaanyị ego maọbụ chụọrọ ya dịka na-emere ife ọma na ọ ga-emegide ndị mmadụ. Àjà mmadụ ga-achụ ejiri ya megide ya. Ndị mana ị sịrị na onye na-eye ka a na-eye, enwe ihe ị ga-enye mmadụ onye ahụ ejiri ihe ahụ mmadụ nyere megide mmadụ. Maazị Chizzy, a sị na ngwere makpụrụ amakpụ karị n'ụwa kịta amaghịzi nke afọ na-ahụ. Mmanwụ be anyị ya bụ ọkụ be anyị chere nna ya adịnaghị ya ndị mana ya ahụnaghị ya n'ihe. Nna ya adịnaghị ya ndị na ya ahụnaghị ya n'ihe. Ọ bụ ihe okwu bụ ọ bụ o nwere ike ịma nghọtachi ya, mana ihe ọ na-achọ ime ka anyị mara bụ na ya nwa n'onwe ya na ihe na-emezi n'ụwa kịta dịzi egwu karịa ihe mere oge nna ya ha nọ. Mgbe nna ya ha nọ ha hụ ụdị ihe alụ ya na ha na-eme n'ụbọchị taa. Ọpọnọ nna ya nọrọ years ka nka ụdị ihe dị otu emenụ, mana n'ụbọchị taa ihe alụ na-eme. So ya bụ na nna ya adịnaghị ya ndụ mana ya eme gịnị na ya afụnaghị ya n'ihe. So
otu ahụ na-eme. Yes. Maka ọtụtụ mmadụ abagwo n'otu ọjọọ dị iche iche. Ọtụtụ ndị a na-eneda anya ana abagwo n'otu ọjọọ dị iche iche. Mana o nwere ụzọ ndị oyibo ji there is many ways to get a stubborn rat. O nwere ụzọ Chineke ji anapụta onye ezi omume, onye na-enye mmadụ onyinye afọ otuto. Ma ọ bụrụ sọsọ, maka ọ bụrụ sọsọ onye inyere n'ụwa kịta, ọ bụrụ sọsọ onye inyere na-eji eje eme gị ajọ ihe. Okwe ndị na-enye wekwele nke ahụ ha nyere gị mee gịnị ajọ ihe. So ya bụ na mmadụ nwere ike ihe mmadụ oyi bụrụ na ajọ onyinye ka onye. Mana o doo m anya na ọ bụrụ ije obi nke Chineke wee mee gịnị, wee fụ onye ihe na-atụ n'ọnụ, onye ahụ na-afịa, nwa ogbenye na-enweghị ihe ọ ga-eri, wee mee gịnị, wee nyere aka. Chineke na aja na be nna gị ama nkwe ka ihe ọbụla o mere gị mee gịnị metụta gị. Ọ dị mma. Biko maka ndị maka ịma na oge adịgasị ndị ga-achọ ịjụ eze mmụọ Amaokwe ajụjụ na oge si ebe a pụọ, mana ọnụ gere adịghị anyị ga-agbapụ ekwentị maka na achọrọ m ka unu jụọ ajụjụ. Ihe anyị na-ekwuta bụ imesapụ aka ịchụ àjà. Unu ga-ewe ya na akara ekwentị nke bụ 08068461936 ya bụ 08068461936. Ọ nọkwa na WhatsApp ma ọ bụ na akpọ ya na 09139103139 ya bụ 09139103138 na-akpọ ya na oge si ebe apụ, mana anyị ga-agbapụ ekwentị n'oge na-adịghị anya. Eze mmụọ ọzọ m chọrọ ịmata bụ ụfọdụ bụ ndị na-asị ha nọ ha eje cheta ndị nne ha na nna ha, ndị ichie, ndị obodo ha nwụgoro anwụ mee mmemme. Ụfọdụ si na ọ dịghị mma na ọ bụ ihe ọjọọ. Mmadụ kwesịrị icheta ndị nna ha mee mmemme. Kedu ka a ga-esi wee mee ụda nke ahụ ọsụkwa na ịchụ àjà na mmadụ ji echeta ndị nna na ya mee ewu ụmụ ihe ọdịnala, gbuo enunu ma ọ bụ gbuo efi, gbuo ihe dị iche iche, kpọọ ndị mmadụ abịarịkọ n'afọ ndị nna ya wugoro, ọ bụ ajọ ihe? Chizzy, no ya bụ a sị na okwu baa na aghụghọ etinye oyibo. Ndị Igbo si atụ ụtọ si ewepụ aghụghọ. Ihe a na-ekwu ịchụ àjà ji echeta ndị nna nna onye a na-akpọ saraka. Nwoke nwaanyị ụmụazụ abịa so rie nri. A sị na obi mmadụ, obi ọha bụ obi mmụọ. Icheta ndị nna nna anyị ha, like the ancestors of the family, n'ọnụ oyibo, ndị ichie, ndị uchuelu ngwe, ndị gbalụ mbọ, ndị gbalụ mbọ, maka na ezinụlọ dị iche iche were mgbe eche na olileanya adịghị. Ọ mmadụ gbalụ mbọ ezinụlọ ahụ ji wee mee gịnị guzo wee mụtawa ndị dị ka anyị. Na-enyeghị anya anyị na-arụzi ụlọ elu, na-alụ na-eme ihe dị iche iche. Anyị bịa mgbe anyị asị na ya na-echetezi ndị ahụ gbarụ mbọ maka na ha awụgo. Asị ka ọnwụ ịdị na akwụkwọ nsọ si na anụ arụ na-awụ, bet spirit mmụọ adawụ. Onye ọbụla anụ arụ ya mere spy, ọ ga-anwụ enye ya, mana mmụọ ya ahụ ka ga-anọ na ngwuru ahụ na-eme gịnị na-agagharị. So na-echetara ndị tara afụ maka ngwuru gbuo anụ were ekpe ekpere chi Chineke nyere anyị aka site n'aha ndị nna nna anyị ha ndị nyere onyinye amara. O nwere ebe m na-agụ because abụ m eze mmụọ, nna abụ nnọkọta m bụrụ akwụkwọ ndị ụka Baịbụl, agụ m Book of Haggai chapter 2. Ihe Chineke na-ekwu ebe ahụ bụ maka nkwa o kwere ha nna anyị ha site n'ọnụ ya mma Haggai na ya ga-emeju ụlọ ukwu a na ebube ya, na ebube nke ikpeazụ nke ụlọ ukwu a ga-adị ukwuu karịa nke mbụ. Ọsọ ebe a ka m ga-etinye awụsị udo m. Ndị a na-ekwu okwu ya bụ ndị ahụ Chineke kwere nkwa, bụkwa ndị nna nna ha. Ịnụgo ọtụtụ akwụkwọ nsọ, ihe ọ ga na-ekwu okwu ya bụ nkwa ya kwere ndị your grandfather, maka nkwa ya kwere ndị nna nna ụlọ ha. Nọ nkwa ahụ nke ya na-emezu n'ụbọchị taa. Ọ bụrụkwa ego ka o kwere nkwa, nọ nkwa o kwere ndị nna nna anyị ha. Cheta na Chineke onwe ya. Yes, that is why you see that my people perish because of lack of knowledge. Na ụfọdụ asị gị na onye nwụrụ anwụgo na ikpe ga-adịzi n'ọzọ oge ekwureziri. Mana ha nọ n'ụwa ha na-agụ akwụkwọ nsọ na afụ mgbe Chineke na-ada ekwe nkwa, ekwenye dị iche iche si
dịka ya kwuru n'ọnụ ya mmadụ ụta nkwa ya kwere nna gị ha na ya ji maka ya na ya ga-emejupụta nkwa ahụ n'isi gị ka ihe a bụ nkwa o kwere nna gị ha. So Chineke na onwe ya na-echetara anyị njem a na-eme ka anyị cheta ndị nna nna anyị a. O gosi na ndị nna nna anyị ha ahụ kwụwara aka ọtọ, ha mere ihe Chineke na-achọ. Chineke ji wee were nkwa o kwere ha chọọ ka o mee gịnị, ka ọ gọzie anyị. So na anyị gotere ihe oke abịa n'ụlọ ụka taa na nke ndị ụka, o nwere ụbọchị ha ga-eme St. Paul's Day, nwee mgbe ha ga-eme St. Andrew, all these saints otu anyị okwe saints na be anyị, ha echeta ya, ha na-eme ncheta ya, eshie nri, gbuo anụ, na-eme ihe dị iche iche, na-ahụ na-eri. Otu ahụ ka ọ dịkwa anyị na-echeta ndị nna nna anyị ndị tara afụfụ, ndị Chineke nyere onyinye amara, wee nọrọ anyị ọgụ wee zọpụta anyị, ndị Chineke nyere ike ịzọpụta anyị ka e wee mee gịnị, ka ngwuru a wee mee gịnị, guzo, wee si n'aka ha bụpụ abụmọnụ dị iche iche, wee si n'aka ha wee mee gịnị, zọtara anyị oke nke anyị nke mba ọzọ na-achị nara anyị. Anyị na-eme oriri maka gịnị, ncheta ha, bute ewu ma wee fi kpee ekpere, ekpechi ekpere, egbu ewu. Asị gị ọbara awụsịkọna na amaghị m ka nke ndị ụka na-egbu a na-awụsa ya n'elu, asị gị ọbara na-agba egbusi ọbara na ebe ọbụla ọbara ọbụla egburu egbu bụ ọbara anụmanụ, ebe ọ na-awụsa bụ na gịnị, n'ala. Then egbuchie ya, ada ebukwere ya atụba n'elu ma ọ bụla anụ ahụ mmeghe ana enye ya. Ọkwa anyị bụ mmadụ na-eme gịnị, na-ata ya, na-eri, na-ahụ, na-asị Chineke ndị nna nna anyị, onye nwatakịrị ya wetara ihe a, ebe ọ bụla o sikwa wee weta ya, mmaji kwuru mmaji, uru dị na ya karịa aghọm dị na ya ewere isi, maka na aghọm na Chizzy na aghọm adịrị ya. Ihe ọ banyere mmadụ imesara aka ka mmadụ bịa rie nne kpọọ ọha. Cheta na ọ ga-eweri ofu onye nwa ogbenye na-ama na-ewe ihe ọ ga-eri ụmụazị ya n'ụbọchị ahụ, mana o were ohere ahụ mee gịnị, rijuo afọ. Ọchị Chineke nna ekene dịrị ya gị n'ihi okeke okori melu sarakata na ụmụ ya aka mee gịnị, rijuo ahụ. Chukwu ebe o chukwu eweta gịnị, mmaji kwuru mmaji. Nna ya o chetara ogbori ihe ta nwa, kpọchiwekwere ya, mejuwekwere ya, wefukwa ahụhụ n'ụzọ ya. Ebe nwa chetara mee ihe dịka mmụọ ha bịara ihe na ọ ya emekwe nke ka anyị geti mme. So onye nke na-anọ na-agọrọ ha ọfọ, onye sọsọ onye obi ọjọọ kpatara eji ikpe ekpere ebe a na-eme ihe ahụ, asị onye jikwa ezigbo obi wee bịa ebe a eri nne taa, ihe ọma mee gịnị, merie soro na-abịa ya. Mana onye jikwa ajọ obi bịa, mgbe ọ na-anakwa ihe ọjọọ ahụ o jikwa bịa, ya soro eme gịnị, na-abịa ya. Na nke anyị chọrọ ime taata bụ ihe ọma ka anyị na-ayọkwa n'aka Chineke na aka ndị nna nna anyị ha. Anyị na-echeta ha n'ihi ahụhụ ha mere gịnị. Ịna-anya n'okwu Chineke, a na-agụ akwụkwọ nsọ, ma a na-agụ maka St. Paul, na-agụ maka St. nke a, a na-achị n'ihi ihe dị otu a o mere, na anyị na-echeta ahụhụ ọ tara ka ihe dị otu a gosiri eme. Anyị na-echeta maka Gideon, na-echeta maka ọtụtụ ndị dị iche iche Chineke jikwara ngwa ọrụ. Otu a ka Chineke ji wee were ndị nna nna anyị ha wee mee gịnị, like abịa na each family a na-enwe ihe a na-akpọ obi. Ndị be anyị na-akpọ ya nkolo ndị ichie, ndị ichie. Ndị ezi anyị na-akpọ ya ọgbaja, o nwere sọ m na-akpọ ọtụtụ ọhụụ and so on. O nwere ndị mba na-akpọ ihe dị iche iche. Ebe ahụ bụ ọ dị ka otu esi arụ ụlọ chọọchị, ma ọ bụ ịbịa na ụlọ ụka ụfọdụ a na-arụ ihe dị ka chapel. Ihe ahụ bụ ebe ọ ga-abụ ezinụlọ zukọ, asị gị na ebe a ka anyị na-ana ekpe ekpere maka ndị gịnị, ndị nna nna ya Chineke na ndị nna nna anyị ha na-ana ezukọ. Anyị arịọ ha mkpa anyị, madụ nnọọ ọjị na mmanya ka anyị ji anyị eme gịnị, anyị akọsara ha mkpa anyị. Ọ dị mma, maka ndị ka gbanyere Igbo ekwurekwu ha, ma ọ bụ ị na-ekiri anyị na Kpakpando TV na YouTube. Ọ bụ anyị na eze mmụọ Amaokwe ọzọ mmadụ abụchiwa aga Ojiọfọ aja na Amaokwe ka anyị na ya na-akpara. Bụ agwa m na ose ebe akpọ ọnụ nwere ike ịjụ ya ajụjụ na mkpọ ya akara ekwentị nke anọ na WhatsApp, mkpọ ya na 08068461936, ya bụ 08068461936, ma ọ bụ 09139103138. Eze mmụọ ịrụtụrụ aka maka ndị nche ịkwa n'okwu, wetagasị okwu dị iche iche n'akwụkwọ nsọ nke ndị omenala ndị bịara abịa. Maka na ama m na n'akwụkwọ nsọ ahụ na-ewe
nwoke a kpọrọ Abraham father of faith. enweghị oge ihe shikara ike asị ya na ọ ga-achụ àjà. Yes. Ọ dị m ka ebuni ka o gbugara wee nọrọ ofu ebe wee kọọ na m ka ọ chọrọ ịmapụ ebuni Abraham ka ọ chọrọ nwa ya ofu nwa ya bụ Isaac. ka a sị ya ji chụọ àjà. No, Chineke chọrọ iwa ya ọnwa ịtụne ka ọ mara ka okwukwe Abraham si wee mee gịnị si wee sie ike n'ebe ya onwe ya bụ Chineke nọ. Ọ sị na ị ga-eji otu nwa bụ Isaac wee chụọrọ ya àjà. Wee mechaa ruo ebe ofu o wee ruo ebe ịchụ àjà wee kpokọwe nkụ ya na ọsị ya ngwa oke nwa ya erio n'aka na ụkwụ mana nwa ya bụ Isaac na-asị ya nna anyị na-eje ebe ịchụrụ Chineke àjà ndịkwana nwa atụrụ anyị ga-eji mee gịnị chụọrọ onye nwa anyị àjà. Ọsịa gụjiri nwayọ na Chineke ga-egosi ihe o ji mee gịnị bụrụ chi. O ruru n'ebe ahụ oke nwa ya riri aka na ọkpa tigoro nkụ wenye mma ya enu ka o mee gịnị ka o gbuo nwa ya ahụ wee chụọ Chineke àjà. Chineke wee mee gịnị bunye aka ya elu wee kpọọ ya Abraham osie ebsenikwe na aka gị metụ onye ntere mmanụ gị na ya n'akụkụ gị o wee na ya n'akụkụ wee fụ ebuni ewu anụ anyị jikwa achụ àjà n'ụbọchị taa. O were ebuni ahụ tọpụ nwa ya bụ were chụọrọ Chineke gịnị àjà. Eze ma ihe ndị weta akụkọ ahụ bụ na ụfọdụ si na nke a bụ nke ochie na akwụkwọ nke agba ọfụ na onye nwe anyị ndị a kwuru okwu a akwụkwọ nsọ si anyị etinyekwana etinye anyị ewepụkwana ewepụ na onye na-ewepụ ewepụ ikpe ga-adịrị ya onye na-etinye etinye ikpe ga-adịrị ya. Then onye na-ekwu udo okwu ochetakwa na Chineke ahụ Jizọs ahụ bịa nụ sị na ya dozi edozi. There's no way in the scripture n'okwu Chineke na akwụkwọ nsọ Kraịst ji wee si na ya bịara ime gịnị ikpochepụ okwu iwu Moses ma ihe agba ochie. Ọ sị mba na ya bịara ime gịnị na ya bịa okwu iwepụ iwu Moses ma imebi ya kama na ya bịara imezi gịnị edozu. Eze mmụọ ewe ebe njere a na-ekwu okwu onye pụta okpe ekpere gọọ afọ dịka o si matakwa ekpere asị kpee ekpere ekpecha ekpere ọ sị na ya ji afa onye mba ọzọ wee kpee ekpere wee mechasị ya mba na afọ ya na-akpọ na ụfọdụ n'ime ya ma ya jụọ si na ọ ka mma na anyị kpere n'afọ ndị nna nna anyị ha ndị n'ụlọ anyị. Ajụjụ m wee bụrụ na ụfọdụ na-asị na ha na-ekpe ekpere ma ọ bụ chi Abraham dịka isi kwuo bịa mere ha ihe dị otu a biko ahụ anyị jiri afọ ndị nna nna anyị ha cheta ha si ha bịa mere anyị ihe ọ dị njọ. Maazị Chizzy onye eri ike anyị ga na-aya amara Chineke ka ọ na-akpọghata uche anyị maka na ụbọchị taa anyị kwube eziokwu anyị chikpekpachi God of Isaac, God of Abraham, God of Gideon, God of nke a na-akpọ ha ncha niile ndị ahụ niile bụ ndị anyị na-emehụ gịnị anyị na-amahụ anyị wee na-ajụ ndị Igbo ọ bụ ka na ndị nna nna anyị ha na ụmụ Chineke nọnyere ha wee gba mbọ ka ọ bụ na ha anaghị ekpere Chineke tupu ndị adị ọ na ụmụ Chineke nọnyere ndị nna nna anyị ha wee gba mbọ wee nwee ndị dị ka anyị ka akpọnaka Chineke Okafọ Chineke Okeke nke nwere ewe mụta nna m Chineke Wude Chineke Wagaga onye mere wee weodo mmadụ m n'ụbọchị taa Chineke ana nna m nke guzoro ana nna m ewee mee gịnị rute n'ụbọchị taa ewee wee mmadụ dị ka m Chineke ekele dịrị gị nsọpụrụ dịrị gị na otu chi ahụ ka ị bụ mekwere m dịka isi mere nna m ha ka agbụrụ m wee na-eme gịnị na-agakwa n'iru dịka agbụrụ nna m ha si aga n'iru ọ na ọ bụrụ Chineke mere ya. Ọ dị mma ka anyị gaghachitekwa azụ na ịchụ àjà anyị na-ekwu maka ya biko onye ihe na-esiri ike ọ chụọ àjà ihe ọ ga-adịrị ya mma were ka a ga-esi mara ụdị àjà onye ahụ kwesịrị ime ka ihe dịrị ya na mma. Yes, ọtụtụ ndị mmadụ ji aka ha tinye onwe ha n'ihe isi ike ọtụtụ bụkwa ihe na-esiri ike maka na ha mara ihe ha ga-eme. Achọrọ m ime ka ịmara na ya onye kpatara akụ ndị banya na-achị n'ụkpa akụ o jee n'ọhịa kpụta akụ ka o si wee mee akụ ahụ bụ ihe ga-egosi oru echi o bute ozu mgbada ka ọ ga-esi wee mee gịnị mee ya. N'okwu m wee bụrụ onye kpatara akụ
fụ nwanne ya aka na-adụrụ ma okwu jiri eji ije kpata aka asị nwanne ya ahụ mụtiri n'aka ahụ nje nye nwanne ya. Achọrọ m ime ka ị mana Chineke si ebe a na-eme gịnị na-akwara mmadụ ụzọ. Mana onye je n'ọhịa kpata akụ asụ nwa ogbenye ọ bụ fụo ya aka ji na ọma njewu n'ọhịa jeme gịnị kpata akụ ahụ ọchị ọhụ mmadụ ebubo ya bụ aka gwakwa gị jee kpatara ebe ha jee mana ịma na owo dị ike ime gịnị imewe. Achọrọ m ime ka ị ma ọtụtụ ndị dị otu a ji aka ha tinye nwa n'ihe isi ike maka na gịnị mere Chineke ga-achị ọkwa akụ mgbe gị na akụ mere ebe ọ bụ na akụ bụ ihe mana iwere obere na-akụ ahụ iwere megịnị yetu onye na-enweghị ike ikpota akụ Chineke eme ego oru echi imegịnị igote ji iwu nna ji ahụ ihe mmadụ olu nwanne echi imegịnị igote rice igote rice ịkụzie ndị mmadụ chi ha tata na ị na-ekene Chineke onye mere ka ime gịnị isi na-akụ banye na ji chi na ji banye na gịnị na rice then ikpọkọ ha gote ewu maọbụ ọkụkọ kpọọ ndị ichie ndị nna nna gị ha chi na ị na-echeta ndị nna nna egbu onye ahụ were mesara ka ndị mmadụ abịa gịnị rie eme gịnị nwụọ. Achọrọ m ime ka ị mara ọ na-akwalụ mmadụ gịnị ụzọ ọ na-eme ka mmadụ si na gịnị ntaramahụhụ me gịnị fụọ. Ọ dị mma ọkwa ihe anyị na-ekwu maka ya tata bụ ịchụ àjà. Ọ bụ anyị na eze mmụọ mmadụ abụchi waga aga na akpara ụbụbọ. Na gboo ndị Igbo na-ewe ọmịiko a na-ekwu ọgbata obodo bụ nwanne ya ọna ube nwanne agba n'ọsọ. Ọ bụ ihe ndị Igbo ji bie ndụ ka nka onye na-enweghị enyere ya aka nwaanyị isi mkpe ji nyere ya aka tupu ndị omenala ọzọ ya abịa ndị ụfọdụ katọba ihe gbasara agbagba oke imekọta na-afịa arụ. Oge ụfọdụ ofu iko ndị Igbo ji awụ mmiri awụ mmanya akwụ mmeye akọtasị ahịa niile ahụ ebute ụfọdụ na-abụ ha chọọ ịpụrụ na ọ bụ na ọ na-aga n'ụzọ ha n'ogwe ndị na-ehube ha ekuru mmiri dechasịa na ụzọ onye ndị jechara agụ anwụ na-apụ ha ewere iko nwụrụ mmiri ebe ahụ. Ndị ọcha na-aga n'iru ụfọdụ wetara ha bụ na ndị akwụ ndị isi ojii ka a na-ebutere akwa ndị a na-emeri enyere aka na ihe dị ọjọọ ma ọ bụ ndị were ihe dị nsogbu dị iche iche na ụbịam na-enye nsogbu ha na-ebu akwa bịa nyere ndị ahụ aka ndị na-enweghị nne ndị na-enweghị nna. Mana a na-akatọzi iyi aka ma ọ bụ imesapụ aka ma ọ bụ imesata aka n'ime obodo anyị ugbu a ọ dị mma? Gịnị mere ndị mmadụ ji kwere n'ụdị ahụ? Ihe mebiri ihe a niile amụma oke amụma ụgha jupụtara na Igbo. Onye ọbụla na-agbazi mbọ ka o lụta one loom anyị na o ji zinc kụọ ya 20 by 20 10 by 10 ka ọ kpọọ ya minista nke obodo amụma and I hụrụ amụma ahụ kwa okpukpuru n'isi anyị. Ụmụ nwaanyị were eme gịnị kwazi anyị jigide yiri n'ukwu. Ọ bụ na nwanne gị chọrọ imesara aka nwanne gị chọrọ ime gịnị ịchụ àjà nyere ndị na-eworo ndị ọ na-eworo ka ọra aka. Onye amụma ọ na-anya nwunye gị ma ofu nwa gị ma nwanne gị ma ọ gị na onwe gị gbabaa n'ofu ministri ebe a na-akụ aka ndị a na-ewefute megafon outside emera babababababababa n'okokokokoko ịma nnukwu ihe ha na-ekwu ịgwọba ebe ahụ chiri bịa maka na anyị amagwo n'ọtụtụ mgbe na oge ekeresimesi ma oge a na-eme New Year festival na ọtụtụ mmadụ nata mgbe ahụ ha na like ịkpọ ụmụnna shie nne gbuolu ha ewu ha ghere ma onye ndị ogbenye ma ndị di ha na-anọghịzi eme na o nwere otu onye ọgaranya ga-abata na bunu na ọ gara ike rice anatakwana ya ọ bụ onye otu nzuzo ịnakwụnyekwara ọ natakwa aka. Mana eburu ego n'ebe a na-akwụ aka ha jiri aka ha kee ya ọ gaghị adị mma. Mana otu ahụ mgbe a ga-eji were amụma na o were ya onye ga-anata na ọ ga-ewere ego onye gị ịnata ego ahụ ebe a natara m ahụhụ ma ọ bụ ịnata ego ahụ erikwana ya weta na chọọchị ma ịnata ego ahụ were eji eme gịnị tụfuo ma jee tụba ya na toilet ka e wee kpọọ ya ezigbo onye amụma maka na ya sị gị wetara ya isi na pastọ erie. Ka m gwa gị eziokwu ọ wee mere na gịnị ịchụ àjà na inyere mmadụ aka adịrọzi na gịnị n'ala Igbo. Mana ọ bụ ihe dị mma. Mana e were ego ahụ ma ọ bụrụ rice ahụ
jee n'ụlọ ebe ahụ ha kụrụ bacha ha na-eme babababa ọ bụ ozugbo nke ndị otu nzuzo ọ bụ ozugbo nke ndị ọjọọ anaghị emesepụghị onye ahụ ana n'iru shi onye ọbụla kpebere ekpere ebe o si wee weta o buru ego ahụ wee si na ebe a kụrụ gbamgbam nọ n'aka ụka na ya na-eji ewepụta ego a iji wee lee foundation ka a lụọ ya wepụta ya na-ekpere ekpere na-ekwu maka ya ejekwa ime lọnchin eyi envelope obere oge mee ya petrol ma metro. Biko ewentara m afọ dị ara onye na-anaghị echeta nna ya ewe na-echeta ndị ichie na ndị be ha ma ọ bụ na-anaghị emesapụ aka. Yes. As that charity begins at home. Okwu Chineke na onwe ya kwuru sị na ọ bụrụ na ị bụ onyinye gị aga n'iru Chineke mana ị na-anya na-asị gị fụ na o nwere ofu onye na be gị ma ọ na ndị be gị na gị na ha dọrọ na mma mana o nwere onye ihe na-atụ n'ọnụ na be gị ọ sị gị bụrụ onyinye gị ahụ mee gịnị naghachi azụ jegodi ka ije dozie be gị jegodi ka ije dozigodi utere gị na ya na-emeghị onye ihe na-atụ n'ọnụ ị hapụrụ n'ụmụnọ be gị ma ọ na-ezinụlọ be nna gị jegodi jee na-ete anya bifo i bụrụ onyinye amara gị na gịnị onyinye gị bịa na gịnị n'iru Chineke. Ntaramahụhụ doro onye ọbụla na-anaghị echeta nna ya ma ndị nna nna ya maka na gịnị mere ọ bụrụ gị wa mere gịnị mụrụ onwe gị just like somebody m ya na-ekwu okwu last time ọ sị m na ya echenjigo afa isi nke ihe na-azazi ọ sị m nọ Uchenna Michael isi oke gwa m dị nọfụ Uchenna ọ sị m yes no Uche Chukwu mee let the will of God be done. Isi okay fine. Isi agwa meaning of Michael. Oshim ka ya chọ dictionary. Hey! Say for now, Michael was nna. So from your great grandfather Lupe Nebi no now. Oni me hazal Michael Oshim mba. Say so. Oyi ocha. Ị na-amaghị maka na shi nke ka ọ dị. Ọgbara abụọ ọnụ ka ọ gba ị maghị onye ọ bụ. Onye abụzi nna nna gị onye agbaziri mba ewe nụta gị isi na ebe ọbụla ya grandfather ha nọ na n'iwe ha na-ewe gị anọ ya wadosiri gị na gịnị n'ọnọdụ ịnọta gị ji ewele ewu ma ọ bụ ọkụkọ ji eyọwa ha ịnachie zaa afa ha n'ọha wa mee gịnị wee gị. Daalụ ọ bụ anyị na eze mmụọ amaokwe na-akpara ụbụbọ anyị pụta ozugbo mgbapụ ekwentị ka unu ma wee soro jụba ajụjụ na nketa anyị na-ekwu maka ịchụ aja uru dị na ya awọm dị na ya na ihe mmụọ dị n'ime ya. Abụ m Chizzy na anyị na-abịa. Eze mmụọ nke oziọma nke taa dị egwu nke a bụzi preaching ka ị bịa. Complete preaching. Oh, my goodness. Yeah, No. I deal with them very well. Oh. Because I go beside that. I go my seminary school, so you been calm. I'm going to No, I want my first time. I don't know Hey. Hey. 08038265618. Oh yeah, ginger your swagger with money and power. Ana manu. Ayahu. Enebu. Makana na ya fogo pada. Papa ka odera ayi ma. We na si o ga dre ayi ni le na ma. N'eziokwu Igbo bụ Igbo dị mma nke ukwuu. Ọ bụ nzukọ ka anyị na-eme Kpakpando ka ị na-ege n'ụlọ ọrụ kara aka Solid FM ebe anyị nọ wee na-etete. Ọ bụ akara na kpọm na itoolu ka ị ga-eji wee weta ya. Ọ bụ na eze mmụọ Ojiọfọ amaokwe niile gbaa gburugburu n'ude ka m na ya na-akpara ụbụbọ ọzọ mmadụ abụchiwa aga akara ekwentị ya maka ndị ga-achọ ịjụ ajụjụ na ihe gbasara ịchụ aja awọm uru nakwa ihe mmụọ dịgasị n'ihe gbasara ịchụ aja. Akara ekwentị ya bụ 08068461636 08068461936. Nkwara ike iwe ya na 09139103138 09139103138.
anyị ga-agbapụ ọsọ ozugbo wee bubezi okwu unu biko kpọọ ibe ya nkenke ka ndị ọzọ wee ike wee tinye ọnụ ya akara ekwentị ga-eji wee jụ ajụjụ ugbu a na eme ebe a ka o wee saa gị ya bụ 09097711009 maọbụ 09023111009 ị nwekwara ike ịkpọ na 07050791009 afa gị na-ebe ishi akpọ Chidera ebe ka isi akpọ ngwa gaa n'iru bee okwu gị nkenke daalụ ọ ga-asa gị ya ọ ga-asa gị daalụ ọ jụrụ ọ sịrị eji aka ji mmadụ achụ aja kịta biko ebe ị hụrụ onye ọbụla chi weta mmadụ ka ewe chụọ aja jee kpọọ ndị uwe ojii ewu na-echọ ndị uwe ojii ma ọ were nọmba ndị uwe ojii o nwere nke a na-esend na meseji were nọmba ndị uwe ojii kpọọ ndị uwe ojii ka eje ebe onye eje mee gịnị wudo onye ahụ na onye ahụ bụ emoda mana egbe eji mmadụ kwụjọ aja ekwulu na ihe dị otu atụ bụ mana mụ emeghị gịnị afụrụ n'anya daalụ eze mmụọ afọ gị na-ebe ishi akpọ ekele gị gaa n'iru gwa ya afọ gị na-ebe ishi akpọ nwanne gwa na ya afọ gị na-ebe ishi akpọ ọ dị mma ka anyị were nke afọ gị na-ebe ishi akpọ Wada Chisom gaa n'iru Biko ihe nna Chizzy maka ihe ụka batara mgbe gbogbo a na-eme na itinye ntị bụ ibu slave itinye ntị n'ihi biko aka nke ntinye ọnụ n'okwu ahụ iti iyeri ntị ọ dị mma anyị ga-atinye ya n'agbanyeghị na ọ bụ isiokwu anyị nke ụbọchị taa ka anyị nwekwara nke afọ gị na-ebe ishi akpọ ekele gị ngwa gaa n'iru nwanne ekele na-emere gị ihe aga m epik a na-eto aja dị mkpa n'omenala Igbo ịma mgbe anọ na ezigbo omenala a na-anọdụ ezigbo aja mara ihe na-eme na mba mara ihe pụtara okwu na okwu na mba amaghị ụzọ a ga-eji dochie ya a na-eto aja na onwe ya na-eseta ọganihu ihe m na-ekwu m na-eto aja amaka onye ọbụla na-atụ aja na-atụ ụzọ ọ na-atụ ọbịa o so n'ebe m na onwe m na-etinye okwu nke m na ọ dị mkpa dasị na onye ọbụla nnọkụ kwesịrị ịnọ na-atụ aja daalụ nwanne daalụ eze mmụọ Chisom jụrụ ajụjụ n'agbanyeghị na enwe ihe ga-agwa ya gbasara mmadụ ihe iyeri ntị ọ sị na ihe a dị ka mmadụ ibe okwu obodo n'ala Igbo ibe mma na mgbe ochie o were amụọ nwoke o nwere mgbe eji ebe nwoke ugwu nwoke ahụ ruo oge ma abalị one ọ na-anọ eje bee ya ugwu ejeme gịnị bee ya ugwu amụọ nwaanyị o nwere abalị one ọ na-anọ ejeme gịnị kpọọ ya ntị maka Chineke ekego nwaanyị ka ya na ọ ga na-eme gịnị achọ mma ya bụ na ọ bụ omenala ka ọ bụrụ slave daalụ na enogonu ya Chisom afa gị na-ebe ishi akpọ ekele gị gwa ya afa gị na-ebe ishi akpọ ọ dị ka anyị were nke afa gị na-ebe ishi akpọ ekele m daalụ ekele m Daniel mgbe ochie ọ na-ahụ ihe mmewe dịka n'obodo achịchị ga-echụ aja pụọ n'ebe ajọ ọhịa wụsa ya ndị ọrụ ha ewere
mana ndụ mgbe kịta onye hụrụ kịta ndị ihe na-aga na ọ na-aga ịchụ aja achịla ọgwụ ogbuwe ndị mmadụ and kịta alaghachịghị aja n'otu esi achị ya ka njọ ụsọ ka m bịara njọ ọjụteji ebe niile mgbe a na-achụ aja aja a na-achụ achụcha ya ihe ahụ na-eme ọ na-aja afụ ndị ọzọ ọ bụrụ ibu ndị mmadụ ndị ọhịa ka o ji aga ọ omenala anyị. Daalụ. Ọ dị mma. 09097711009 maọbụ 09023111009 bụ akara ekwentị nwere ike iji weta ya ọnụ n'okwu. Afa gị na-ebe ishi akpọ? Ọ dị mma. Nke a etibiela. Afa gị na-ebe ishi akpọ? Biko afa gị? Njọkụ na-ebe ishi akpọ? Njọkụ biko gịnị ka Kinsla pụtara? Ọ dị mma, eze chukwu gaa n'iru bee ya nkenke. Ịchụ aja na saraka ọ bụ ofu ihe ka ha dị iche iche. Ịchụ aja na saraka ọ bụ ofu ihe ka ha dị iche iche. Ntụkwa ka njọ aja na-atụkịta na ebe a na-atụrụ ya ọ Jizọs ka a na-atụrụ na ka ọ God ka a na-atụrụ aja ka ọ ndị nna nna ha ka a na-atụrụ aja kịta na. Ngwa daalụ. Eze m ị ga-ejizi okwu ọsa niile chịkọtazi okwu ọnụ. Ajụjụ gị dị mma. Ịchụ aja na saraka dị iche iche. Ịchụ aja dịka onye kwuru okwu na mbụ si wee kwuo onwe onye na-eme n'obodo ejekwuwe ndị amụma Igbo asị ka eji ndị dibịa jee chụọ aja eje ebe ahụ eje wolu ọ bụrụ ihe dị ndụ ewu ma ọ ọkụkọ eje chụọ aja. Ọ bụrụ na obodo na ọnwụ ike dị maọbụ na ụmụ okorobịa na-anwụ maọbụ na ihe dị iche dị ụta na-eme asị unu buru aja ndị okenye kpee ekpere buru aja dị ụta chie eji ebupụye n'ajọ ọhịa na-ebupụye na-ebupụgo ọnwa ahụ achụ aja ahụ nke ahụ bụ aja. Mana saraka a na-ekwu okwu ya bụ na mmadụ gotele ihe a na-eri n'ọnụ gote ọkụkọ ma ewu kpọọ ụmụ nwanne ya ma agbata obi ma onye na-agafe ụzọ na-esokwa eri ekpe ekpere gbuo anụ ahụ ụmụ nwaanyị eme gịnị eshite ya na ọbụzikwa kịta ụmụ nwaanyị niile ya nọ na ministri isi nwaanyị sie nne ife ka o kechiri isi tụtara akpa agbada na pastọ ha si pastọ ahụ na-ekwuzu ihe na-emere ezinụlọ karịa nke tigishiri ma erie nke ahụ bụkwa anọda mmehie. Saraka bụ iweta ihe dị ụtọ ahụ gbuo ya ekpe ekpere eshi nwaanyị eshie ya bupụte ọ bụrụ mgbe ụmụ nwaanyị na-erube isi erube tinye isi ndị tinye isi ebu eshie ya bupụte were efere na-ekenye ya ọbụla na-eme gịnị a na-eri nri mana ụwa kịta bụzi nwaanyị na-eruweziri pastọ isi karịa di ya n'ụlọ. Owesi ọ bụ Chukwu ka ọ bụ ndị mmadụ ka ọ mmụọ ka ndị nwụrụ anwụ ka ọ bụ Jizọs ka a na-atụrụ aja? Ọkwa ịma na o were like onye isi ọchịchị obodo anyị bụ Muhammad Buhari o nwere ihe mere o ji wee gọvanọs na steeti ọbụla otu a ka ọ dị Chineke and gọvanọ ọbụla nwere ihe ọ na-alụ emechie ha chụrụ ije ozi ha niile jekwuru onye isi ọdịnala bụ Buhari onye ọbụla egosi ka ije ozi ya si wee mee gịnị kwuo mkpa nke obodo ya kwuo mkpa nke steeti ya na ihe steeti ya ji wee weta ihe dị ụta ya ji bịa bụ na ha nidiri ka ihe dị ụta mee otu a ka ọ dị Chineke bụ egwucha agwụ o nyere mmụọ dị iche iche oyiyi amara dị iche iche. Ị na-anya Book of Ephesus oge ọ na-ekeche oyiyi amara dị iche iche. Ị na-anya na Book of Revelation mkpughe ị na-anya ma ọ na-achị ya mmụọ ozi dị iche iche ọwara dị iche iche ije n'ụwa o nyere mmụọ ozi dị iche iche oyi ọlụ n'ofu. So aja ahụ a na-achụ bụ a na-achụpụrụ mmụọ ozi Chineke zuru ọrụ maka ọ bụrụ maka ihe banyere ọnwụ mmụọ nke ahụ nke a na-eme gịnị akpọ ndị ichie kpọọ dị ancestors ya nyere aka bụrụ aja ame gịnị bujelu mmụọ ozi nke Chineke zuru ọrụ ibupụ ọnwụ na-adakwasị gịnị obodo ebula aja ahụ bupụ ndị ichie esoro anyị na-anaghị afụ anya esoro mmụọ ozi ahụ anyị ada afịa anya bukwere eme gịnị ebuli ebuje ebe ahụ ewere eme gịnị bupụ
kagbuo ọnwụ ahụ ma ihe ike ma ihe ọbụla bụkwa ihe ọjọọ na-eme gịnị na-eme n'obodo ahụ. Ọ dị mma eze mmụọ ịmana oge ada adịsị ewe ndị ga-achọ ịfụ gị ewe ndị ga-achọkwa n'ịbịa n'ebe anyị na mmụọ aja na ebe a na-anọ wee na-ekpe ikpe ndị a na-emegbu emegbu. Kedu ka eji afụ gị? Kedu ụbọchị eji abịa na aja na ama okwe? Maazị Chizzy, dịka m na-ekwu na mbụ, o nwere ụbọchị mmadụ ikwu nọmba m ebe a ka m gwa ya maka ndị na-ejighị ya. Ọ bụrụ na ịchọ ịjụ ajụ a na-esi ebe a hapụ ugbu a iwe nwee ike kpọbazi ya maka ndị na-akpọ ịchọza ịjụ ajụjụ ọzọ gbasara ihe ịchụ àjà maọbụ ihe ọbụla miri emi na mmụọ maọbụ na ịchọrọ ije na aja na ama okwe, ịkpọọ ya na 08068461936 08068461936 maọbụ na akpọ na 09139103138 09139103138. Eze mmụọ ọ ga-adịrị gị na mma. Ikpe ahụ a na-ekpe nsi obodo dị iche iche ekpe ama m na ọ na-amịta mkpụrụ ọma. Ọkwa ndị otu a ka ndị ichie echi si mee ya na gboo. Kedu ozi ị ga-ezipụrụ ndị na-ekweghị n'ọdịnala? Maazị Chizzy, dịka m kwuru na mbụ, ihe anyị ji wee bịa n'ebe a ma ọ na-abịa na Solid FM, anyị na Solid FM na-alụkọ bụ maka na ndị be anyị na-eme gịnị na-eme ọtụtụ mistake. Ndị be anyị hapụrụ ihe ha ga na-eme ihe ọzọ. Nwata a na-eruweziri nne ya na nna ya isi maka gịnị omenala ndị mba ọzọ. Nwaanyị a na-eruweziri di ya isi maka omenala ndị mba ọzọ. Di a na-emezi ihe o kwesịrị ime n'ezinụlọ maka omenala gịnị ndị mba ọzọ. So ihe na-agwa ndị be anyị Igbo biko na nkodo na mba na-egekwele gịnị mba nne omenala anyị abụrụ gịnị ihe ọjọọ. Onye wee abụọ ya yi nwanne ya gịnị ofu. Onye na-alụ na be nna ya isi n'obodo oyibo isi na steeti dị iche iche na Naịjirịa iche ebe ọbụla dị iche ịnara ụlọ be nna gị chetakwa na ndị nna nna gị ha mee gịnị na ha tara afọ anụ Chineke na nyere ha ewee weta onye dị ka gị. Igbo ekene m unu. Daalụ. Ọ bụ ọzọ mmadụ bụchi ewa ga-aga Ojiọfọ Amaokwe na Udi ka anyị na ya kparịrị ụbụbọ. Biko anyị ata n'aka ji eze ihe niile akpara ebe a na ndị niile tụrụ alo na ndị niile kpọrọ akpọ bụ echiche nke ọ bụ echiche nke anyị na Solid FM. Ọ bụ ka o wee dị maka anyị na-ekwu ọdịnala Igbo ga-adịrịrị ọ ga-adịrịrị anyị niile na ma mgbugharị ọnọdụ ugbu a ozi ọma Ijiọfọ wee bata wee duru wee gaba n'oge nke ya. Ọ ga-adịrịrị anyị niile mma. Omenala Igbo amaka, ma cheta na abụ m Chizzy Ani. Jekirie ihe niile nke anyị mere na ije na Kpakpando TV nke nọ na YouTube ugbu a maọbụ ije soro m na Facebook Chizzy Ani maọbụ ije soro Kpakpando TV na Facebook. Ọ ga-adịrịrị anyị niile maka anyị ọbaza na nkata wee na-aga ka ọ dị no. Na Chizzy edowezi m ihe ahụ ebe ahụ. Edowezi m ihe ahụ ebe ahụ. Okay, ise dị ala ha. So mana ọ dịgo late. So